me na amụma ịkọpụta mana akọkwazi ihe n'ugbo ha tụmadị nke a na-ere nakwazi nke a na-erusi n'aka ezinụlọ ka otu ọrụ kọmishọn na-akwụ maka ya bụ akọmọlụ ugbo obodo Enugu Ukwu ji wega nnọọ n'ihu wee chịkọba mmemme gosipụta ihe nke akọpụtara n'ọrụ ugbo nke afọ bụ 2025 ma bụrụkwazi site na ọtụtụ ihe dịgasị iche iche bụ nke akọpụtara gbanyụọ nke nwetara site n'aka obodo ahụ bụ nke gosipụtara na Obu Ụmụnri Complex nke dị na Enugu Ukwu n'okpuru ọchịchị obodo Njikọ Ọka n'ime steeti a. Joseph Egbeọcha ga-ewetara gị akụkọ ahụ etu o si wee chịkọta ya. Oge ọ na-ekwu okwu na mmemme ahụ bụ nke dọtara ọtụtụ ndị eze ọdịnala dị iche iche na Anambra, onye meyọ okpuru ọchịchị Njikọ Ọka bụ ọkaiwu Chinedu Ọnọniba kọwara ngosipụta ihe anụ ewetara n'ugbo dịka nke pụrụ iche ma bụkwaziarụ nke a ga-eghomi eghomi. O kwaziri na ụdị ihe dị otu a bụ nke sonyere na mma gọọmenti steeti a ji iji fụ na a na-akwado ndị mmadụ n'ọrụ ugbo ha. Ụfọdụ ndị gosipụtara ihe ha kọpụtara n'ubi bụ ndị gụnyere onye bụbu onye nnọchite anya obodo Naijiria nyegara ndị Burundi bụ Chief Elijah Onyeagba nakwazi Maazị Nkemdilimofedu kọwara mmemme ahụ dịka usoro a ga-esi na-enwe nni nyafụnyafụ. Na mbụri n'okwu ya, onye eze ọdịnala Enugu Ukwu bụ Igwe Raf Ekpe nọkwaziri n'oge ahụ wee kene Chineke maka ihe ha kọpụtara n'ubi ma kpọkwukwezie onye ọbụla dum ka ha na-akwado ndị ọrụ ugbo iji wee nyere aka n'azụ ndị obodo.